Na ndị egwu ha niile adị ejere, ha niile adị ejere ndị ọhịa ọhịa niile na mkpụrụ ka aka ajụ oyi nnukwu nnukwu obodo.